Igbo bụ Igbo. Onye ajụ na onye na-ekwu na-akwa na-ekwu onye ọba na ide mmiri. Were ọnụ mmale m ọmụ na-akwa. Dibịa. Nke anyị ma-ejuo ya ya eme ọzọ na na-ekwurozi maka anyị eme ekwuo maka anyị. Na onye wukata kwụsị iwu ndị owu ụwa naanị iyi. Otego ndị asị onye ya ewu ya wuo mana abụgo m na onwe onye kwa ewu ya bụ na mụ sara kwa ọkụ. Geenụ ntị ma ọ bata social media rọrọ akwa ebe niile. Anyị wuru last year with oke ite. This year anyị ewuo with ebun. Mana ụzọ gba ọtara anyị ewuo with ala agbaka. Ịma ya na m ekwu maka ala agbaka mana aka m ekwu n'ite eli na ebunu ka na-ewugodu. Ọ bụrụ ga ala agba aka ewuo ụbọchị agba aka ewuo maka na enwere ụbọchị agba aka nya bụ nwunye ala agba aka maka na alọluo ka onwe ife imepere ka onwe ife celebrate ụbọchị agba aka ụbọchị ọbụla chi wetara n'ụbọchị ka ego bịa gị n'aka ụbọchị ọbụla chi wetara n'ụbọchị ka ego bịa gị n'aka ka $1 mmadụ bịa gị n'aka. Ahụrụ m onye pụta ọ na-ekwu akwa jegodu jee chọọ mmiri ya jegodu ka ime ruo half of ife akwa mee. Ị na-ajụkwa chi gị ajụ from January to December o nwere ife celebrate. Ibe unu ego moto celebrate ya moto, ibe unu eme birthday celebrate ya birthday. Ibe gị na-anụ nwaanyị, ibe gị mụrụ nwa mana o nwere nke celebrate. Ibe usi obodo oyibo bata ị nọrọ obodo oyibo na-ekwu yeri na-akụ yeri mana ebere mụrụ m ụnụ. Ihe a na-achọ bụ ka asị na-akwa agburu mmadụ maọbụ ka m pụtasị ịfụkwa ọnwụ na mụ na nwunye eme na mmemme nke nwa mewu nke nwa echi niile onwe iwe mere ka asị na-akwa egbuo mmadụ. Onye polisi bụ egbe a na-anyara isi na egbu mmadụ maka na o nwekwara ife mee mmadụ ahụ anyị asị na nya gbagburu ya. Onwekwa onye nsị na mụ ya egbu mụ ya ada egbu mmadụ adaba egbukwa mmadụ mana ya dolo ka isi chelu m adama egbukwa mmadụ ya enwe onye ngwa na mụ ya egbu mana agbasa ọsọ agụ amaghị maka na onye chọrọ nwa dibịa okwu na-edebe anya na o nwere ibe nwa dibịa ya eme. O nwere mmụọ na-ejere nwa dibịa ahụ ozi emesịa ife niile jụkwa oyi ọ ya abịa toyo ka ọ jụọ gị ajụjụ. Ọ bụrụ na ọ bịa alụwa ajụjụ ma ị zatara ọgụ na ya alụwa so ọ ya adịrị unu nche mma. Igbo bụ Igbo. This year ya bụrụ a year of favor, a year of joy. Ibe abụ nwetara last year this year ị ga-enweta ibe m kwuru dị ibe abụ ya gaziere gị. Ị na-ewetala akwa ọnụ bangụl ngolu gbanaka igota nwụlọ negodo eri ị na-eyi wee na-apụta life jee nje ego life eyie edoghị edo ka mmadụ bifo ịmaba mmadụ aka ma etekebalụ mmadụ okwu make sure na-eka onye ahụ maka na Igbo na-awọshị ụnụ. Maka na ọ bụrụ na irụlọ mbụ ụkwụ onye ahụ gbapụtara n'ụkwụ ya ị na-atụnyere okwu ụvọ ndị amalụgo na-anya ukwu ụvọ ndị amalụgo na-amụ na ịmara ihe ụvọ ndị amalụgo na-ebi mbesi maka na bụ ihe na-atụjere mmadụ okwu wọchigodo onwe wọchigodo level of onye na-atụjere okwu. Onye lụrụ họteelụ na mbụ mepesie rụnyere iwu na elu wandeke rụọ ụzọ na-eme ihe odogwu na-apanye ndị mmadụ moto mana igota nwụrụ ofu moto ọ panyere mmadụ gbaba asị n'ọgụ nwe i nwere wandeki mmepe asị n'ọgụ nwe na ọgụ rụrụ wandeki bifo ị na-ekwu maka mmadụ na-elegodo onwe gị na bifo mmadụ a na-akọ mmadụ ọnụ nekwa chekigodo onwe gị efe ọ na-emara ihe echezi ka agba ahụ were niile oge ezewe ọnụ. Anyị makwa na iji anyị enwe followers maka na iche ka esi nsi iji kwube maka akwa
ifo the like na followers ị na-enweta ijiri eme na mood nnekwu na mood nkotonko check enu last video imenu ka ị malụ ha many like ị na-enwe malụ viewers one ị na-enwe mana ikwuo maka akwa inwebe nnukwu viewers kwugodu maka onwe ma ọ bụ post go picture ka ị malụ ha many like ị enwe mana just post go picture akwa dee akwa skefu how many like na how many comment ihe enwe ka ihe mara na onye akpọrọ akwa abụrụ obere mmadụ Akwa-Okuko Tiwara-Aki ume edokwa ya Akwa-Okuko ọbụla Tiwara-Aki bụkwa nnekwu akwa ọ bụrụ ọkwa fintriki o mekwara eme be careful ịmalụ level ijekwuru o nwere ụdị ndị abụọ bụrụ ba na-ekwu okwu a ma ọ bụ na-agba akwa okwu egetụ m ntị mana enotisiri m ụnụ the more ị na-ekwu maka akwa ka m na-aga haya na disi amakwa nna m ya afụ ụzọ maka na ndị lọji si ma na họteelụ ndị nọgasị ma na họteelụ na-eche akwa bụkwa aja dị n'ala mana kịta ya ngwa ka mma gwa ezuru m ike na mada adọkazi ka mgbu onwe m ya gazielu gị ive emekwa na onye ilo m anwụkwọ na ka ọdụ ndụ fụ ending of 2023 ahụ ka ọ fụ ka m si kwado maka na m kwadoro ọfụma 2023 ahụ nke ị na-ebere ọrịa pere mpe na nke DCA inwe ike emerụ mma ma gbuo onwe gị maka na inwe ike ibekata akwa nwa onye alafu eme ibe ya leti o kedu ka o ji wee bụrụ akwa ka ị na-ekwu maka na ọ nwere ka imegide ka iwuruo half of ife nwu akarịsịa mụ bụ karịsịa onye ọbụla tụle dibịa mụ na-agwọ ọgwụ kweta na mụ na-agwọ onye ọbụla wee doplad na ọ na-agwọ ọgwụ ndị nkwụsị ịgwọ ọgwụ anwụrụ m adọmadọ na-esi moho daalụ akarịsịa abalị amasụ abalị nne